Ugono. And the blue one day, no woman. When you make Roma, you put you. See, I didn't coach it. You can find one coconut. Where can it is that? That's not the guy. Yes, I'm Ugochi. What come on or if it is? You got it. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma n'ọrụ ifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma gị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma n'ọrụ ifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma gị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị okenye dịga anyị front and back, ndị oche dị anyị front and back. Front esikala aka ụgọdị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Ulu Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, obodo ụka bịakwa. Mmanụ Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si na ọma mme. Ọdịnala ọmanwụ chacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwanụ m n'oge agba nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. N'ụbọchị tata, isiokwu anyị ji wee bịa bụ all you need to know about reincarnation in Igbo spirituality. Ihe niile ị kwesịrị ịma gbasara akụkọ gbasara elu ụwa. Yes, I can tell you, ma ọ bụrụ na ị gee ntị nke ọma, ị ga-amụta nnukwute ihe na nkụzi taa nke ga-echenji your life for good. Yes, mana before anyị gaba n'elu, maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na social media maọbụ na Eziokwu TV, afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, agwana gị isiokwu anyị ji bịa. Mana before I gaa n'iru na ya bụ nkụzi pụrụ nnukwu iche, ka anyị malụ ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọktoba ka na-aga n'iru. Yes, ndị na-esonye bụ na aja amarugo ka esi eme ya, ka e wee na-esonye na ya bụ aja. Mana maka gị bụ onye ọfụ, ihe nchọrọ ịkọwalụ gị bụ na aja mbụ n'elu, aja ịpụta ihe. Maka na igwe bụ ike, aja a na-achụ na igwe adị agba edrọ. Yes, mana ka isonye na ya, ihe ị ga-eme bụ forward ya 3 prayer request.
You make a donation token to the account number. A chat is your WhatsApp number. Go and get other details I need from you in order to book you. I understand show testimony in social media, my control necessary. But I can tell you, not to name mad or not have one with God. Yes. Makana Abron, you were the key days when you emewu 21 days ago for your own or monthly prayers by yourself. You can actually join a group of people doing it. Ihe anyị na-eme ụda anyị na-ewe prayer request gidebe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị kwa ụbọchị ganye n'ọnwa Ọktoba. Ọ bụrụ na anyị mesịa ya ụbọchị anyị ga-achịkọta ya, anyị ga-eje na mmiri jee mee ndị mmiri sara aka na mmiri gbagọtazie n'elu ala na ọta chụọ aja dị iche iche to entities of us bụkwazie egburu mee sara aka. I can tell you uru dị na ya bụ aja a na-achụ n'igwe. Yes. So I want to try isonye na nke a ọnwa nke ka chọrọ ịka wee ka chọrọ isonye na nke Ọktoba ma ọ bụ na chọrọ isonye na nke ọnwa na-abịa. Yes, ihe ị ga-eme wee chat ya m na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ka anyị gabazie n'iru na nkụzi ndị ọzọ. Nkụzi ndị ọzọ anyị dị maka ya wee bịa bụ ihe ị kwesịrị ịma. Yes, ihe ahụ ị kwesịrị ịma na nkụzi ndị ọzọ anyị dị wee bịa bụ na ọ bụrụ na ị na-esonyere anyị site n'Eziokwu TV, ị na-anụ olu m and ị chọrọ ka ị nụkwa nkụzi ọzọ ma ọ bụ ka ị share ya ndị mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi Oraifite. Ije ebe ahụ ị ga-afụkwa nkụzi ọzọ. Ị ga-afụkwasị nkụzi ndị ọzọ niile anyị kụzigoro n'ọdịnala Igbo kwa ụbọchị for years. Anyị nwere over 1000 lectures here with the life-changing topics. Yes, nke a bụ ofu. Nke abụọ bụ ọ bụrụ na ị na-esonyere anyị n'Eziokwu TV, o wee nwee Nollywood movie ọbụla ịwa ọchị na chanel anyị ahụ Eziokwu TV, ị chọrọ ịwa ọchị ọzọ, jee na Ugochi movie productions na YouTube ịwa ọchịkwa ya. Ọ bụrụ na ya bụ vidiyo ịwa ọchị bụ Igbo movie, ị chọrọ ịwa ọchị ọzọ, jee na Eziokwu TV Nollywood movies ịwa ọchịkwa ya ọzọ. Yes, ka anyị gabazie n'iru na nkụzi niile ị nidere ịma. Yes, n'ụbọchị tata dịka m si kọwa, isiokwu anyị bụ ihe omimi ị kwesịrị ịma gbasara ịlụ ụwa, reincarnation. Ndị Igbo na agbụrụ niile nọ n'elu ụwa kwenyere na anụ ụwa. Ọ na ndị Yoruba ha kwenyere na anụ ụwa. Ọ na ndị Igbo kwenyere na anụ ụwa. Ka m bido na nke ndị ana Yoruba wee maa atụ. Iru ọ na ana Yoruba, o nwere ihe a na-akpọ afa a na-akpọ site n'afa ndị na-aza ka ị ga-eji ma ihe ha kwenyere na ya. Ha na-aza ihe dịka Babatunde, my father has come back. N'ọnụ Igbo, ndị Igbo asị na Nnamdị, maka na ndị Igbo kwenyere na nna ya nwụrụ anwụ has come back, ma ọ bụ na nna ya nwụrụ anwụ has come back. Aza Nnamdị maka na ebelive na nna ya nwụrụ anwụ mepee anya. Ndị Yoruba aza Babatunde gosiri na ha kwenyere na nna ha abịachigatakwa n'azụ. So etu a ka ọ dị na agbụrụ dị iche iche n'elu ụwa dum. Ọtụtụ agbụrụ kwenyesiri ike na-enwe reincarnation. Ka m bakwa na okpukpere ndị Juu, ihe ọ ji abụ anụmekwu oturu gị Baịbụl bụ ọ bụrụ na ichefuo ihe m kwuru, icheta akụkọ ma ọ bụ Baịbụl m kwoturu,
Ihe nji ekwu Bible ọzọ bụ that majority 80% of my audience have come across Bible in one way or the other. Therefore, mmeji ihe ma wee kọwalụ gị ihe ịmaghị. Ịghọtara ya? Then ihe m na-achọ ịkọwalụ gị bụ o nwere ebe Jizọs na-agwa ụmụazụ ya, his brothers, ndị Jew, wee na-ajụ ha kụrụ onye ndị mmadụ na-eche na nyanwa bụ. Ụfọdụ zaa ya sị na ụfọdụ ndị mmadụ nọ n'obodo na-asị na ịbụ John the Baptist bịachigara azụ, mana ụfọdụ na-asị na ịbụkwa ofu onye n'ime ndị amụma mgbe ochie reincarnated back. Mana ihe m chọrọ iweta ebe ahụ bụ na mgbe ha zachara ihe bụ ọdịnobi ha, ọ sịghị ha na ịnụ ụwa adịrọ possible. Ọ bụrụ na their concept bụ the wrong, na enwere ihe dị ka ịnụ ụwa, he would have used that opportunity to tell them that, my friends, enwere ihe dị ka ịnụ ụwa. You understand? Yes. Mana maka ihi na ọma na anụ ụwa, onye agbata na ya nwa enwere ike isi mba. O nwekwara ebe ọzọ edunyere ụmụazụ John the Baptist edunyere ụmụazụ ya si ha bịa jụọ Jizọs onyenwa wụ Mesaya ahụ a na-atụ anya ya. Ụfọdụ ndị Juu believe kwara na-enwelu na ha ka ha na-ekpe ekpere na-atụ anya na Elijah ga-anaghachite ụwa ọzọ. So e nwere okpere dị iche iche n'elu ụwa dum kwenyesiri ike na anụ ụwa. N'ala Igbo, ndị Igbo kwenyesiri ike na anụ ụwa maka na life ịfụrụ is continuous one. Ndị Igbo kwenyere na ọ bụrụ na mmadụ bịara n'ụwa wee bie ndụ mana onye ahụ anọzubeghị ogologo oge Chukwu okike nyere ya ka o bie ndụ n'ụwa, na a ga-enyekwa onye ahụ opportunity ichigatakwa azụ ma ọ bụ gbaa nje dịka ndị mmadụ si ekwu ya. Maka ịma na a na-ekwu ọgbanje. Ọgbanje simple means na Igbo spirituality bụ na onye na-etu a na-aga na-echigata, ọ na-agba na-echigata, that is ọgba nje, oje ochigha ahịa pụtara ya na ihe ọ pụtara. So ya na-achọ ịkọwara gị bụ na ndị Igbo kwenyelụ na reincarnation maka ihi na o nwere any single spirit here on earth, not on this earth for the first time. Yes, each and every one of us have been here before. Yes. Ka nkọwalụ ya anwụ na ngwụ na nkwụ na-abịa. Ihe na-achọ ịkọwara gị na reincarnation m na-ekili every doubt ị nwere. Reincarnation bụ when a soul, a spirit bịara n'ụwa mana o nwere ike fulfill the earthly mission because the purpose of why man was created is to give man, the human spirit, opportunity to experience the world to the fullest in order to mature and become a better spirit, a matured spirit, so that the person will be able to join otu ndị ichie na mmụọ. Otu join otu ndị ichie with the highest perfection every human spirit can attain. Ịzụ na otu ndị ichie ọnya ka ndị mmadụ, ndị ụka Rom na-agbọ na mmadụ bụ saints. Na mgbe ọbụla mmadụ tozuru oke wee sonyezie n'otu ndị bụ chi, yes, the person will stop reincarnating. Onye ahụ esogo na ndị na-afọ that creation, o sonyego n'otu ndị nọ n'oguge nke aṅụrị ọyọ. Ndị ụka na-akpọ nke ha saints, mana ọdịnala Igbo kpọrọ ha ndị ichie. All have the highest decision making body
human spirit can attain. Human spirit can never be in the same throne with God Almighty Father, because God Almighty is divine. Maka na agwọ na-amụ agwọ, ewu na-amụ ewu, mmadụ na-amụ mmadụ. Chukwu bụ Chukwu. So ọ bụrụ na mmadụ na-agwa gị n'ụbọchị anwa na gị na Chineke ị gara achịrị Chineke na-emetụ ya aka n'akwa, he dare not. Ịhụ ndị mmadụ na-ebelittle God a, the proximity of God, the shining light, the radiation, no human spirit will stand the presence of God Almighty without melting. Ịmakwa n'oge Moses ji n'elu ugwu, sisọ ka ezie ya ozi nkịtị, abụrụ na ọfụ Chukwu okike one on one. Ọ sị na amụma, the radiation si n'ebe the proximity of God abịa, na ihe nwere ike ịlụkwu front up wee were akwa kpuchie onwe to reduce the vibration and radiation. So ọ bụrụ na ndị mmadụ ghọtara onye bụ Chukwu a, the Almighty Father, the omnipresent, omnipotent, everything, you can imagine na chigara Chineke ga na-anọ ụfọdụ uche na ụbọchị ya na ọha ga na-apolish Chineke shi ihe adrọ. Ọ bụrụ na ị ghọtara onye bụ Chukwu a na-achịkwa. So mana mmadụ enweta different idea of whom God is. Enwere throne, many throne. The divine throne is layer by layer. You can attain to the highest point of your existence. Ịma bụ ihe na-abụrụ ịbụrụ a human spirit. Your highest perfection is to join otu ndị ichie, do the highest point every human spirit can attain. If they are like animals, the highest point they can attain is the animistic realm. Yes. Now, our primordial beings, the highest point the primordial beings can attain is that the throne of the primordials. Yes. How the primordials can do primordials? The primordial beings in Igbo spirituality. Okay, let me start with Okobia. In Okobia, Iganano, Basalo, Iano Dendo, not at the throne of grace. Iganano Maka the principalities and powers. Iganano. Then in Igbo spirituality, I weren't there getting and them principalities and powers. So they weren't there on a primordial beings. They were high entities of powers. They can all work. I wouldn't buy on Okobia. I got a number of them were principalities and powers. Then were handled into. Then were the throne of the angels. I got a name were 9 choirs of angels of Kwesio. They showed up in the seraphim, the angels and the rest of them. Well, but the two against you will win. You might not get a body here now. Yes. So now the throne of human spirit, the pious perfection you perfect, because when you are in the spirit of the human spirit, you're conscious of who you are. That's why you are permitted to come down to the earth, the cooler region. Yes, so that you'll be far away from the proximity of grace, from the proximity of God. Now, come to the earth, you will gain no consciousness because you are far away from the throne of grace, from the throne of God. That's why if I ask you where you were in the last 500 years, you don't even know. You don't even know that you existed. Because you're unconscious. That's why you are allowed to experience the earth, where you will be conscious, because it's very cooler region to compare the throne of the power, the sun. Now, ihe ga-emezi ewu mgbe mmadụ nọ ebe a, ihe nọzi ebe a, you mature by experiencing those
You mature by experiencing. That experience you are matured with, you determine where you will be in the future generation. Yes. Now, I'm going to establish a malo na mmadụ nwere ebe mmadụ si bido. Then, how many times a mother can reincarnate depending on the opportunity given to you and the mandate given to you and what is expected of you to do on earth. Now, those time energy will be divided into portions. Example, you will take one buggy, example, not 200 years, piano one, Canadian, no 150, piano one Canadian, no 80, pianos on 100, pianos on 30, pianos on 20, pianos on, but accumulatively. How many times you will reincarnate, it depends on the opportunity given to you. Yes. And the bandage will not fall because man was not permitted to know his past. Yes. So that man will not take the natural laws for granted. So you keep on reincarnating till he exhausts the last opportunity given to you. Now, about every human spirit can get an opportunity to discover who they are, to remember who they are in the previous life, except few mystics. When they do mystics in nature, few mystics can get an opportunity, they have a faint idea of who they were. One, if you are allowed to know who you are in the previous earth life, it will affect your present earth life. Because if you were permitted to know that in your previous earth life you were a king or a prince, it will affect your thinking faculty. It might affect you in this your present earth life because maybe in the previous earth life you were a prince. Maybe you maltreated people around you. And this particular earth life, you were allowed to experience the life of a commoner for you to pay because of the rudeness, the rude attitude you were exhibited towards their subject as a president. Now, the karma has made it possible for you to be here on earth as a commoner in order to face the suppression of the present leaders. Yes, for you to lament and suffer. And by the time you lament and suffer, you are redeeming. By then we say, oh, is it what poor man passes through? Or he has go by enough? By the then you say, oh, you have learned the lesson. If another opportunity is given to you to be a king, you do better. If it's another opportunity given to you to be a prince, you'll be a better prince because you have experienced it. Let me tell you, if you did not experience some certain things, you cannot feel it. If you have not tested poverty, you will not understand perfectly what poor people pass through. I have been there, so I understand you perfectly. Yes, I have tested both the poverty and the other side. So I can explain very well how they affect human psychology. So what am I saying? Why reincarnation? That you were born in a family you were born today is your own making. Indirectly, you might ask me why. You did not know that there is a reason why you were permitted to be on the family you were born today. It's a karma. Your previous earth life determines where you will reincarnate in the future. Your previous earth life and earth experiences will determine where you will reincarnate and what you pass through. Sometimes the way you live your life will determine if you have exhausted your grace.
Let me give you an example. Some people will ask me, why is it that some people are born rich while some are born poor? Let me tell you how this works. God, in His infinite mercy, some will say life no balance, my brother. It's because you don't understand how this works. Life is a continuous one. You cannot reap where you did not sow. Go and read it. Galatians 6 verse 7 says, God can never be mocked. Whatever you sow is what you reap. God then will not offer more wonder for us. Is as you lay your bed, you're going to lie on it. So what you're supposed to do is this. In your previous earth life, maybe you are poor, but poor, or when they were the poor in your previous earth life does not guarantee now this particular earth life that you will reach. Yes. It will decay the poor, money will be, but I'm also the poor, man, I did not work out. It did not work to change your future. Live in the present so that you work for your future to be better. So even if now you are down, keep doing good. Tough time never lasts. Tough people do last. So what you will do, even if you are down today, keep doing good. Don't look left or right or decide to emulate people with bad behavior. No, because definitely the law of karma will ensure that they reap what they sow. So for your own benefit, I will advise you to keep living a good life. Nothing good comes easy. And no shortcut in living good life. No shortcut in living good life. If you follow shortcuts, you will die quick. So what am I advising you is this, that you experiencing a hardship now might be as a result of what you choose for yourself in order to experience what you're supposed to experience in order to mature and pass this level. Only capable because of your previous life existence. Maybe you deserve to experience those low life you push people into. Maybe you were a president or a rich man, you maltreated the poor. So this time around, karma ensures that you will pass through those hardships in order to experience it, and to, if you accept it very well, you redeem yourself for the guilt. So what you will do is this now. If you are facing challenges now, accept that your condition with happiness. Then while working hard for future, for better tomorrow, don't envy others. Don't start accusing others that are responsible for whatever you are passing through. Stop accusing God. Stop accusing anybody. Keep on working on yourself. Keep on planting. Keep on planting. Time will come. If you did not, and whenever you are passing through those hardships might be as a result of paying their previous debts. Those hardships in our pass through when you came so whenever you will be able to pay all the debts, yes, you are no longer owing. You will start reaping the fruit of your labor. Example, if you are owing bank and they're supposed to be remitting some money every month, believe in me, even if you are working hard and putting money in the bank will be reducing it. The bank will be reducing it until you pay the last kobo. So that whenever you work again and put, your money remains. So it will according with the law of nature, law of karma. So when you are seriously indebted in the spiritual realm, you will keep on paying for it till you exhaust all the payments. And when you have a symbolic redemption,
when you sin against God Almighty, the law of karma that is in charge of weaving their good and their bad, then we'll be giving you some symbolic punishment in order to pay up your debt because you have been trying to be better. Yes. Then, ọ bụrụzie na ị na-akwụ ụgwọ a iji tiri ya obiọma gradually, ọ bụrụ na ịkwụcha ụgwọ a iji and you are opportune to live very long life on this particular earth phase enyere gị this time, then ịkwụcha ụgwọ niile iji ịfụ na ị na-eso otu ihe ọma, ị na-eripụ ihe ọma, God is so merciful. God can never owe you. There is no way God will owe you and allow you to be reaping badness which you did not sow. So whatever you are reaping now is as a result of what you sow, knowingly and unknowingly. But I can tell you, even if you are not seeing good result now, keep on sowing, keep on sowing, keep on sowing. Time will come when you will be able to pay off your debts and you start reaping goods. And believe in me, it's like a farmer. If you plant corn now, you will not see a farm, there's small garden, not see a corn. The time of harvest comes, nobody will stop you from harvesting what you have sown. The same thing with law of nature. Again, some people will ask me, if reincarnation is real, why is it that they cannot remember who they were or where they were born in the previous life, or even remember anything concerning their previous existence? My brother, I'm gonna be always play. See why you will not remember who you were. Whatever that happened, transpired in their previous life is this. Human spirit is made up of two components. The spiritual you, the spirit of man, who is the core man, and the earthly clock, yeah, the body. So come together. I was in my previous lecture that now the spirit radiates radiation. Radiation from the spirit and radiation from the body normally firm up. Yes. And whenever they firm up, there will be life on the life of the living, the land of the living, as on earth here. But for any reason, if the earthly body is no longer radiating the enough radiation in order to firm up with the spiritual radiation through either aging, through accident or sickness, if the body is no longer being active and gripping with the spiritual radiation, the spirit leaves. Accident. Then, if the body is badly damaged and nothing is done urgently to correct it, the spirit leaves. If somebody's body is weak by age, now the spirit leaves, or by sickness. Now, here enwere two to tango, the spirit and the body to tango for you to be alive on the world of living. Now, enwere ihe dịka memory card. Etu anyị si eti memory card in a phone. Yes, whatever you are saving on the phone will be going to the memory card. Yes, all your life experiences for the earthly explanation and the conception of what really acquired and knowledge then is stored in your brain, the intellectual brain. That you are once academical professor, you are this, you are that, the intellect, because man always overgrown the intellect with the frontal brain. So that you was a king, you are this and that, is in the brain. That you went to school, everything is in the brain. Yes, and the brain is the part of the earthly clock, the earthly body. Now, the thing again is that the only thing that benefited the spirit is all those your life experiences, what you have grasped, what you have learned from that particular experiences, we have impression in your spirit. Because if you are somebody that normally live careless life, the way your spirit function will represent that your
careless life. So whatever the spirit analyze from whatever that is going on in your intellectual and your intellect will determine what the spirit will take home, experience. So now, when you finally passed on and your body was laid to rest, and it's just matter of hours, the body will start decaying because the spirit that is life, the spirit that energized that body to be functional is no more. So therefore, the spirit is gone. The body will start decaying. It's just a matter of time, days, weeks, months. The brain, everything will go in the grave. That you are once academical professor, everything is there in the grave. And the spirit, your spiritual you, will be the one that will return back to the world of the spirit. And if another assignment is given, another opportunity to reincarnate back here on earth, maybe the person have not concluded his earthly assignment. That is overall years given to the person from time immemorial. Now, ihe a ga-emezi bụ na when that the soul enyere gị nasiri na ana mmụọ, and after passing the judgment of ndị ichie, and you are found worthy to be given another opportunity to be here on earth to complete your mission. Now, when you are reincarnating, you are no longer reincarnating with that your previous earthly clock, that your earthly body that was there in the grave, because that one has gone, and the akika and words of them have feast on it. It's no more. So when you are reincarnating back on earth, you reincarnate with fresh brain, fresh body. In fact, you might not even be looking exactly the way you were in your previous earth life. And for some reasons, some people normally even change even the earthly clock, have been changed the physical look. Some might decide for one reason or the other, today, decide to change with the earthly clock of a woman. Onya bata na mmadụ nwere ike ịbụ nwoke in the previous earth life, mana ọ reincarnate ya n'ụwa nke ọ bụrụ nwaanyị. Mmadụ nwekwara ike ịbụ nwaanyị n'ụwa mbụ, ọ reincarnate ya n'ụwa nke ọ bụrụ nwoke. So ọ bụrụ na onye ahụ decide ya to jump the process, choose another earthly clock because of what he or she want to experience here on earth, then the forces of nature might grant his or her request to allow him or her to change the earthly clock and reincarnate in another form, another gender. So, but the thing did happen. Remember, the brain you are coming from is fresh brain. You understand? So, and those your academical qualification is stored in the brain, being the memory card. So once the memory card is removed, the brain is removed from you, all those things saved in the memory card is gone. Unless those things that we are saved in the phone, which is the spirit. Those impressions, the spirit grabs from your earthly existence and maturity. It's the only thing that benefits the spirit. Now, if the spirit comes back with fresh body, now the level of maturity of that spirit can actually be noticed in the new person existence. Example, to go again na mmadụ niile anọrọ na the same level. Ị nwere ike fụ ụmụazị, children born from one family. Yes. Okay, let me use mmadụ amụrụ na the same family. Enwere ike amụrụ ha the same time. Yes. Mana ị nwere ike ịfụ ha na-akpa nkata. Ịfụ na onwelu nke dị more intelligent than others. Ịfụ na onwelu nke nwere ike ọ jụọ gị ajụjụ, ị na-ajụ onye a, or small boy or small girl. Man, I can tell you, those children you are seeing is old souls in the young bodies. They are abundant of the same age, 10 years. Man, I bought her jụọ ha ajụjụ to
examine their maturity level. I can to experience their maturity level. I can tell you now some of them, the answer they will give you will shake you, will shock you. You will be surprised. How come this small boy of 10 years has this so much intelligence? Okay, jụọ gị ajụjụ ya bụ jụọ gị ịgbakọ ọ nwatakịrị 10 years jụrụ ajụjụ a. Mana ị nwere ike fụkwa ụmụazị 10 years ibie ndị ga-adịkwa na-ebihave like yes. Man, if this one, that one that is very outstanding, okay, that one that is outstanding in age, having 10 years or crazy. Man, that one that is outstanding might have been here on earth more frequent than those other ones. And when you can think in a full like 10 years, when you come on this time, when you came the second or third time of their re-existence here on earth. Mana onye nke ya na-afụ na-aza ka prọfesọ nwere ike ọ bụrụ onye abụrụ na onye nọ na final year exam. Yes, o nwere ike ọ bụrụ na nke ọ bịara na earth abụ the final opportunity given to him. O nwere ike ọ na the second to the year, final year. So ọ grab go more experience than ndị nke ọzọ ya na-adị nwere ike ọ bụrụ ndị nke nọ bata year 1. Yes, ha nwere obere experience from primary school to secondary school, but university mahadum experience year 1 ga-anọ. Imagine how compare onye na-around the project ya. Ọ bụrụ ofu etu a ka ọ dị na mmụọ. So ya na-achịkọwara maka gị onye na-ajụ m ka ihe kpatara na ịmara who you are. Ihe kpatara na ịmara onye bụ na mbụ because na the brain with the memory card where those information of the academic standard of a professor was stored has been decayed, is in the grave. Ọnya ka na-akpọ na bandage. Tupu oge je wee mee mmadụ bandage. You so that you will not know your previous storage, previous who you are. I got that, yeah? I did not know I'm perfectly. And I joke green na the mother and matching while him because now whatever you store, whoever you are, and the blood that runs in you, then is in the flesh. So when you pass on and you are buried, every blood and every memory card and every academic standard has decayed. It's the Holy Spirit that will go back to the spiritual world. And that Holy Spirit that will return with the flesh body. I'm a Nazarite. Then, of course, on your here, I'm about the reincarnation. Although there were some few individuals, mystics, any opportunity, can we came out only have and well few. Yes, and with a few individuals. Then he was on Chodekowazi finally more Basaro reincarnation. Oburu for the way Kejusimo. Okay, how many times can Mother Wake Azagomia? Now, how many times allocated to anybody? If you allocated to only allocated to Lona, only based on you only berime. Came for you to man at the reincarnation there. In a check one of them, what I can be maybe 1 year, whoever do, will pass her on because of illness. And I check Owazi, now get do the deal again, Kangare, as an only chair, or I call it paradise. Can he all up that good? Okay, you will you. One of what I can do to everybody home and experience on earth, or did they even mature, cannot be no to the chair. It cannot be no to the buchi. It cannot be sense because all stand and put on your targets will be there. On what I can do, I don't see body at you again, Kangare, since you have on each year, which experience. And when you or completely order, so I'll get you back. I'm much guy also, who experience here, you was really different experience, so that we can just score. Chineke brought for the Christmas. Yes, it will call court cigarette. Court will not grant you what you not ask for. So Chineke brought for the Christmas here. Although nobody here does not deserve to be on the beach here. About routine to be on the beach here because they will know. No, the right thing should be done, and the right thing should be go back and complete their mission, so that they say about where no judgment. About them what I in on primary school, primary 4.
ọrụ ụbọchị exam inere exam ahụ na ahịa gị for reason best known to you ị bịara exam ọrụzie na mgbe ndị na-aba primary 4 baa ebido na primary 4 for what? You go back gaa repeat no primary 3 maka na ị drop out ịpas ebufe gị etu ọ dị n'ụwa ka ọ dị n'ụwa ọzọ nwa mmụọ. So ịghọtago ya ọfụma then abịaja ha many times mmadụ nwere ike ịnọ akụwago m ya. Nke ọzọ ndị mma nwere ike iduzi m bụ kedu ka mmadụ ga-esi wee ma na ọ nọ na the last one ịma ama unless few individuals some misses enye privilege ịma na nke a ha nọ na ya kịta agba nchi ana nta so o nwere ike ịma ama unless ya use na one of the privileged few. Then nke ọzọ si bụ ọ bụrụzie na the total number of years allocated to you has elapsed, you did not mature, then a man ga-efesi ihe a na-akpọ total condemnation. Onye abalị ebe ekwu na akwụkwọ ndị ụka bịara na that I will spot your name from the book of life. Na a ga-ewepụ afa gị n'akwụkwọ nke ndụ. You will face the total annihilation. The total annihilation will be that na a ga-ewepụ afa gị na nke na afa ndị bụ chi. Ị na-ana iyi ebi ebi. Ị na-ana iyi ebi ebi a nwere ike ịbụ ka ewepụ afa gị, you no longer exist as a human spirit. That he expulge mmadụ from the book of life, the highest punishment any human spirit can experience. Or the humanizing you, because you are no longer, you will face, it will given another opportunity to reincarnate, because there is nothing like hell. Yes, we had hell. Hell invented language by the Okobia to still get fear. When he had a lake of fire. And as Jesus were descended into hell, hell was in a broad lake of fire. Come to the wage. Maria Nacheko Walagavona. Dispurging the name of your life from the book of life. It will be again at from the book of the spirits. Then the more to me when he getting why the more to you, it might even appear here on earth to face the final annihilation. He will get a potassium, a bruisio, ukumango. Yes, because you are no longer in the spiritual realm. And the more to go to the animistic. You know, animistic is lower, while spiritual realm is higher. And the more to go to the animistics. You will be capable. Yes, for any reason, what are the charge? Here, you put an city and there. More than the people to the other realms. Only got one of mango gay house. Then, mango may chamber on the army. It won't the mango tree with a sea uncle. That is ends of you. Your existence on earth has been expunged for life. On your total annihilation, you are no longer anywhere. You understand? Man, when you are seeing in the right track, then it can honor the human spirit. So, and human spirit, well, right, to live eternity. In order to do it, now paradise, in order to do it, it's on and the it's on a decision maker, it's on and the sense. On Yavan and the we keep on remembering the chair from generation to generation. Magagene Bondologando. Ndologam the one tibia, one yamato, mutibia, on Yabondologando. Generation continues. Can't see a Jim Naka, nay what an Uncusi of me. On where he got an Uncusia. Send the alum message in the WhatsApp 0805. Sorry, send the message in the WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. Yes. Message. I want to send the message in the WhatsApp. I'm on anybody. I want them to business. My PA. We pick it. Yes. I want to say about in one to job. It's your age. A drum. I can make it. Keep it here. Keep the price you there. Now to work and keep me any nequo congosini in the Sunya no watch tata, no gawan case you. I go on more for Kubiokuna had to work. This in the children of the temple, this in the friends of the temple. Yet I was this in the nest where I and Giant took 1 October.
asị m na akịkịka ya mụ na jijia ya mụ, asị m na osisi fụrụ ụnụ na-atụ ufere ya mapụ ya ọnụ, asị m onye echeche ihe ọjọọ ya eme ụnụ ya mbụ onwe ya, asị m na unu ga-ejere obodo na unu ga-anara obodo n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile, n'ihe ụnụ amara ya ma ụnụ unu ga-eweta ihe ọma dị na mba wenata n'ụlọ n'ọkwa akụ n'ụlọ bụ onye kpara ya n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile. Udo dịrị ụnụ ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Daalụ. Maka ndị enyi m metara onwe m nwekwara ike isendịrị m meseji na private WhatsApp message only. Yes, 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Ya gazie.